asị nọ ya bụ ụbọchị akara na-elute maka agha akara aka anaghị ele agha akara aka anaghị ele ngwụrụ ya bụ agba egburu tata n'isi ya onwe ada anyị bụ Uchenna Eziakụ iji wee kwado ara mmụọ ya inye unu ya bụ oke unu na-abụ ya ụgwọ ọnya ka a na-eme ka unu bụ mmụọ ukwulu si na unu na-egbu agba unu tata ele ọbụla ọ ga-adụ ya dụ tata na-ele unu sochi ya ọnya ka anyị nọ iwe wee sị na mmalite a na-ekofugodo ya bụ Uchenna Eziakụ a na-ekofi olum sochi ya bụ alụ sochi ọnya ka a na-akpọ ya bụ ndụ chi ebiri n'ụwa gara aga onye bụ isi ada Mgbeke nnukwu ada Mgbeke ma nke bụ nke a nara abalị onye bụ Uchenna Eziakụ ulu tata ya ka a na-asị na ọ chọrọ na ihe onye a chọrọ ihe onye amara ara ama ka ihe chi enweta n'ụwa mbụ ụwa gara aga o wee solu na-emebiri ya bụ Uchenna Eziakụ iwe a sị na tata ka a na-uchi ya na ọ ghara adụ ile na ọra na-aghasazili ya iwe ya kwa na-emebili ya iwe ọ na-ewetali ọya ọ na-ewetali ọdịda wee na-agụ ọgbọ tata si na ọ ga-adị onye bụ Uchenna Eziakụ na mma ibe bụ ebumnobi ọ na-ayọ ndị iche ọ na-ayọ Chukwu ọ na-ayọ ọha mmụọ ya na ọ ga-ebi ya wee na-ayọ unu bụ ndị ichie na-ayọ gị bụ isi ada Mgbeke si ka ịchịla ọra gị niile iwee bata n'ugwu unu bịa unu lie oke unu meghele ya bụ nwa unu bụ Uchenna Eziakụ ụzọ unu gọzie ya unu ga-enye ya arụ ike nye ya ndụ nye ya amamihe nye ya akọ na uche na nwetala iwe nweta na nye ya ọmụmụ gọzie ya na ezigbo di n'ọnya ka anyị na-arịọ anyị abụrụ ajọ okwu ma ọnụmọnụ ma mkpọlọmọnụ bụ nke ọ natara na ụwa gara aga bụ onye bụ chi a sị na tata dị ire na ọra na-emebizili Uchenna Eziakụ iwe onye kwuo gbochilie ụzọ anyị siri ihe ọbụla na-eweta nseka ihe ọbụla na-eweta araga na nke ọbụla na-eweta ọya nke ọbụla na-eweta ihe agaghị n'iru o wee bụrụ na iwe si na chi bụrụ iwe si n'aka chi n'ụwa nke mbụ a sị na tata ka a na-akpụfịa ya na ọ ebido gaba n'iru ndụ ga-abụ nke arụ isi ike ga-abụ nke ọmụmụ na ụba ga-abụ nke ezigbo di ga-abụ nke iru ọma ga na-akpụ ya ndị o mere iwe ọma ga-elotie ndị ọbụla na-eje ajọ ije ndị na-eje gba ya amụ ụgha na ndị na-agbụ ya amụ izuzo na-agbụ ya aja a sị na ba ncha niile o mete ka ba buru a wee sị na tata ka ọ na-akpụcha onwe ihe iwele ga-afịa ya n'iru ose na-abịa ya abụ odo n'ibu ọrụ eji anya aba ji iwe oge eji anya na-abụ iwe dị mma anyị niile na-ekute ikudu ma ọ na-aghado ụwa mma ọ na-aghado obodo mma ajọ nri na ka ọbụla bụ nke unu nyere ewu nke olile na ise na-abụwa ajọ nri a sị na unu na-ebufuli ya aka nkụcha isi ga-ana ọ ga na-akụta ego ọgụ ọbụla ọ kụtara abalị ya ụlọ a wee sị na o bugha esie ike bụ ọbụla ọ nọ na o bugha esie ike ka ọbụla bụ ọya a sị ka unu bufu ya anyị sị na ọ ga-atụ ime nwa nwoke tụọ ime nwa nwaanyị ọ zụcha ụmụ ene ya nka ka ọbụla bụ ọya a sị na anya tata a na-akpụfu ya na ọ ghara na-emebiri ewe ọya kwa bụ ọya dole ya ka ọbụla bụ nke dị anọ na-arụwa ajire a sị na taa ka a na-ebufu ya a sị okwu na iji ya ga-abụ ọma
obodo ọbụla ọ zọrọ ụkwụ a sị na ya bụ aja n'obodo ahụ ya anabata ya ya bụ obodo ahụ ya abịa ọ ya enweta ihe nweta na ya bụ obodo a sị na ya bụ ana US a sị na o ya agọzie a sị na ya bụ ana agụle a sị na unu ya agọzie ọ ya eji iwe dị mma bata benni ya iwe ga-adụ na benni ya n'ọnya ka anyị na-akpofu ka ọbụla bụ iwe ya eweta ogbochi na iwe ndị ahụ hụrụ iwe ọ bụ na o buru iwe ọma ọ na ya ara afụtali ọzọ n'ọnya ka anyị na-akpofu ka nke bụ nke iwe ọma ya abatanụ ka anyị si ka ọ bịa anyị si ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ o mere n'azụ na ọ ga na-anọ n'iru okirikiri akụkụ ụwa niile a si awụcha awụcha ka ọ ga-abụli ya ma anyị si ya mene n'ihe mene n'azụ maka mene iru bụ nwa mmadụ mene n'azụ bụ nwa mmadụ anyị wee sị na iwe anyị na-ekwu okwu ewu na ọganiru ga-akpọbi ya iru na-ekwu ka anyị na-ekwu ka anyị na-akpụchi ya ebe ọ bụla o si n'aka nne mma o si n'aka ekpe mma o si n'elu mma okirikiri ụwa ya mma ọ ka anyị kwuru ọ bụ ka ọ ga-adị anyị gọrọ ya n'eke gọọ ya n'oyi gọọ ya na agụ ụkwa ya na nkwụ wee sị na ọwụ ka anyị kwuru ele anyị kwuru ka ọ ga-adị ya n'ọnụ dibịa ka ọ na-ele ọ nara nọ n'ọrụ wee sị ka anyị kwuru ka ọnụ ga-agbụ ya ọwa anyị si ụzọ ọbụla bịa ọcha ọ naba n'ebe n'ebe ụzọ ọ naba n'ebe n'ebe anyị si n'uche na eze agụ na ji ọcha ka ọ ga-abụ ji ọcha na-akwa na-akpa abịa ọra akpa abịa na eke ọra akpa abịa n'oye ọra akpọ na akpa akpọ na mkpọ ebe ọma ga na-eru ya aka anyị si ka anyị kwuru ka unu ga-emezu ile enye n'eke n'elu enye n'oye n'elu na enye na abụ egbe enye na atọ iwe ọma kpọrọ ya ajọ iwe gaa ya na ụpụta ka anyị kwuru ka ọ ga-adụ anyị si na unu ga-emezu eke oyi abụ ọkwọ anyị si unu bufueli ọya bufulie nke bufulie nseke yabaghara ezutie n'ọka ekwulie ọwụkwunu ya emezu ọya bụ nkwụ ike ọya bụ nkwụ ike ka ọ na-enye unu o wee kwalịa ihe ụzọ kwafuolia ihe ọbụla bụ ire dị ike n'ụzọ nkwafu ihe ọbụla dị ike n'ụzọ ọkụ unu wee kwalịa ụzọ kwafu ihe ike n'ụzọ ọra ezute ya iri ka ara ezute ọ ya kwa ezute ezinụlọ ya ọ kwa ezute nwa ya bụ ozi ọma unu tigokwenu anyị nwakwudo onu ka ọ dole ya na mma a sị na ọ ga-adịkwula anyị na mma dole ọra n'ụlọ anyị sị ka anyị gọ ka ọ ga-ele ilete anyị si ụzụ gị ọcha ya na ha n'ebe n'ebe atọ agwa weta m obele ego ebe a ka etu na aja anyị ji ya bụ nwa uyom ego nwa uyom wele akpụcha ya bụ uche nna ezi agụ ọ ya kwa na-akụ ọta ọra akụ ọta a sị ka anyị ji ovolo wele akpụcha ya bụ uche nna ezi agụ wee na-ekwu bụ okwu asị ndị si ka Uchenna Ezeagụrụ ka ọ kụwa ọta a sị ya ọba bụ ndị ire ya akụwa ọta ọ ghara akụ ụta ya ọkwa akụ alịla ọ ga na-akụta ndụ ka gị ovolo na-akụ ị ga na-akụta ndụ ị ga na-akụta arụ ike ị ga na-akụta ego oyibo ị ga na-akụta ezigbo di ị ga na-akụta ọmụmụ nwoke ị ga-akụta ọmụmụ nwaanyị ị ga-akụta n'iru ọlụ ebe ọ na-agba mbọ
nwoke abụghị ya n'anya nwaanyị abụghị ya n'anya ọnụmọnụ ana ajọ iwe ana ụchụ ana mkpọlọmọnụ ana onye soro ezikwa onye na-ajọ iwe a sị m unu ewere ajọ iwe ahụ wee kwụbaba bụ ndị ụgwọ o mete buru ọ bịara igbu egbu onwe n'ọka anyị gọrọ n'ọwụ ka ọ ga-adị anyị gọkwu n'isi onwe anyị ọchụ anyị nwa ọkụ nwere ada anyị nwa ọkụ ya nwa ọsọ onye bụchara anyị n'otu ihe gburu nwa ihe gburu nwa ya egbu nri anya ọ ka anyị gọrọ ya n'ọwụ ka ọ ga-adị onye bụ uche na-eti a wesi na ibe dị mma ga-emekwa enye ya ata ka anyị na-ekpofi ọya ọya eji ntị ya na-anụ iwe ụmụwo mmụọ ọha na-ezi ozi ọ na-anụ na ntị anyị bụ iwe ga-afụkwana ya n'ihu otu na-abịaghị awụ ọma odo n'ijikwu ibe ga-ekute ikukodo ma ọ na-agha ada ụwa ma ọ na-agha ada obodo ajọ nri na ọbụla m nyere n'otu na-abụ ọbụla bụ iwe bụ ajọ nri olili n'ọnụ ya olilie na mmụọ olilie na mmadụ ibe anyị kwuru bụ na nke bụ ezigbo iwe foto iwe nke bụ ajọ iwe anwụrụ usoro babụ ndị metere wesị ka o busie ya ike nka na ike ọbụla ọ nọ aka nkụcha isi na ọ ga na-apụta ego ọbụla batara aka ga na-aba uru pounds and dollars euros Dutchmark aịsịkwa unu ya na-ewu ebe ego jedere n'ụwa obodo ọbụla ọ batara naghị n'obodo ahụ nabata ya ya bụ ego obodo ahụ abatari aka batari akpa ọ ga-ejikwa ya na-alụpụta ire agbata na lụọ ya ire lụọ ya kọmpani lụọ ya indọstrị tinye ndị ọrụ enwebe employment n'aka ya anọghịbe anyị na-ekwu wee na-ayọzikwa unu si ihe ọbụla bụ ọya anyị si na ọ ga-ebugharị ime dịka ụmụ nwaanyị iji ọya amụ nwa nwoke mụọ nwa nwaanyị ọmụcha ụmụ anyị merie nke anyị si ukwu na iji ebuli ọmaọma ebe ọbụla ọ chọrọ okwu iwe ọma sobi dịka anyị na-etichi ahụ nwaanyị ka anyị na-etichi ya n'ebe ọ nọ ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ na ọmaka ukwu na ndụ na-esi ya ajọ nso a sịrị nwa nche omete buru ọbịala igbu egbu onwe anyị wee kwuo ka anyị kwule ka ọ ga-adị ileke bụ n'oye dụ na nkwọ anyị si iwe dị mma mezuoli ọya tọta ewu ebe ka akpụchakwa ụlọ chịtazie ọkụkọ ebe osecha anyị iwu ebe Kwele nwaanyị ewu ahụ kwa anụ gangan. Anya bụ alụsochi ka a na-akpụ ma na-akpụchazi ma ibe ndị o ji eme mmụọ ibe ji eme mmụọ akpụchiwe ndị o ji eme mmụọ na-adị anyị si na anyị uche measure control anyị si n'ibe anyị ji were ahụ bụ ka akpụcha ma ebe a ga-anọ wee nye unu bụ mmụọ nri na dịka anyị na-akpụcha ya bụ ebe a ga-anọ nye unu bụ mmụọ nri ka unu wee dị ọcha ebe niile a ga-anọ ụcha ga-anọ ihe niile a ga-eji wee nye unu nri ihe niile unu ga-eji na anụ ọ ga-eburu unu na ndụ aka ndị biri na-abịa ndị metụrụ aka ndị biri na-abịa ele kwulie unu ga-emezu ụzọ ọbụla bịọcha ọ na na-ebe ụchụ nya chekwe ndị metere anyị ewe ego ka a na-eti ilu ewe bufu aya weta mmiri mmiri dị Mm.